oge niile ga-abịara ebe a ka m na-eweturu n'ọtụtụ ihe dị iche iche nke ga-akpụ n'obi aṅụle. Onye maka m na-anabata unu n'oge aṅụle na isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Onye gịnị ya nọ n'ụgbọ n'ụbọchị taa dịka o si ewetara gị oge niile ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel akpụkọ aka jiri akpọfe megị n'ofe Usain Bolt. Dịka o si ekwu na-anabata unu na ihe omume anyị nke taa. Dịka m si weta ya n'ụbọchị taa, ọ ga-adị kpọkpọ maka na akụkọ ndị m ji bịa ọ wụchaghị ka o si adị oge niile, mana ihe m ji bịa n'ụbọchị taa wee okwu gbara ọkpụrụkpụ mana unu ga-eme gịnị kọrịa ma gwa unu ka o si agara n'ime obodo. Dịka o si dị, ọwụ na ị chọrọ isoro anyị na webụsaịtị anyị ime ebe ị ga-aga na www.isimbido.tv maka ọwụ na ị chọrọ iso anyị na Facebook, Twitter nakwa Instagram, ị ga-enweta anyị na @isimbidotv ebe ahụ ka ị ga-enweta anyị. Kedu okwu ndị anyị ji wee bịa n'ụbọchị taa? O were ọtụtụ ihe na-agagasị n'obodo. Ị ga-ahụ na ọtụtụ ndị na-akụ egwu ga-achọ ka gịnị ka egwu ha pụta ka ndị mmadụ nụkwa n'olu ya, maka na sị na-eme nwata ka emere ibe ya gịnị obi adị ya mma. Ọ bụrụ na iwe onye na-akụ egwu ị chọrọ ka a na-anụ egwu ọfụma ọfụma, ị ga-eche esela ụzọ ndị mgbe ochie ndị ochie ji megịnị ji bupụta egwu, maka na enwere igwe ọlọrọ ọhụrụ dị iche iche ndị ka a na-eme gịnị ndị a na-eleba anya ugbu a nke na-enye aka na-akwalite ọtụtụ ndị na-akụ egwu ma ndị na-eme ejije amara ga-amara. Okwu m gwere m ji bịa n'ụbọchị taa awụ maka naanị ndị na-akụ egwu. Ọ dịrị onye ọbụla ma ị na-eme ihe ejije, ma ị na-akụ egwu, ma ị na-agba agba, ihe ọbụla ị na-eme, ụmụ igwe ọlọrọ ọhụrụ ahụ dịra gị. Ụmụ igwe ọlọrọ ọhụrụ ka mụ na unu ga-eme gịnị ga-akparịta ụka n'ụbọchị taa. Enwekwara m ihe ndị ọzọ m ga-ewetara unu gbasara egwu ọdịnala, egwu ndị ahụ dị ka anyị echefu egwu ndị ndị na-akụ egwu na mgbe ochie ahụ ya unu echefugo ma onye marụ ọwụ na iwe onye ka mụrụ echi ewu na amụrụ gị echi na-anụ olu m ugbu a. M ga-agwa gị ọtụtụ ndị kụrụ egwu mgbe nna gị ka nọ n'okorobịa, mgbe nna m ka nọ n'okorobịa. Enwekwara ọtụtụ ihe ọzọ m ga-ewetara gị n'ụbọchị taa dịka ihe onyonyo ọhụrụ ndị iche dị na ihe onyonyo ejije anyị na-emepụta n'obodo anyị nakwa obodo ndị ọcha. Ihe dị iche na egwu anyị na egwu ndị ọcha, ihe dị iche na anyị nwa na ndị ọcha, maka na ọtụtụ ihe ka anyị na-eji eme gịnị ka anyị na-eji anwale anya sị ka anyị mee ka ndị ọcha anyị chọzi ime anyị emebie ya. azụ na ịchọzi ime ya gị mee gịnị gị mebie ya. Ya wụrụ ka m na-ekwu okwu gbasara egwu ka m kọwara gị ihe gbasara egwu ọdịnala. Ụmụ egwu ndị ahụ a na-eji egwu anyị eji akụ egwu mgbe ochie ihe dịka ekwe na-akọpụta ya na-ada gị ụda na ntị, ndị na nna anyị ha na-agba onye na-akụ beat mgbe ahụ dịka o si wee dị ya ka m ga-ewetara gị n'ụbọchị taa. Mana egwu ndị m ji bịa n'ụbọchị taa ụkwa egwu ndị ote ego aka ịnụgoro ya mbụ. Ya wụ ka m ga-eji nabata gị na ihe emume anyị nke taa nke egwu Fino ọ kpọrọ alọbam anyị ga-eji. Ama m ọtụtụ na otele unu nụrụ ya bụ egwu mme mpasa n'ogbe ka ahụ gaa hụ na otu mmenụ si pasa n'ogbe ma gịnịkwa na eji abịa ebe ka akarị ọnụ ebe niile eme gịnị eji. Mana ịhụzi ya ugbu a ya nwa amadi chapụziri ụcha ya mesịrị gịnị bịa achapụ. Ya wụrụ ka o si dị ihe gbasara egwu m na-ekwu maka ọkwa egwu ọdịnala mgbe ochie. M ga-asị ka Maazị Edom Ikechukwu ji ihe ekwu gbasara ihe ndị ọdịnala bịa na oge aṅụrị n'ụbọchị taa, maka na ọ na-emetụ m n'obi maka na ọtụtụ ụmụ okorobịa ndị na-akụpụta egwu n'ụbọchị taa, ọtụtụ ha na-ahapụzi ozi a na-ezi, maka na ihe a ji akpọkwana ya egwu maka na a na-eji egwu zie ozi, a na-eji egwu zie ezigbo ozi ya baa na ntị, okenye anụrụ nwata anụrụ. Ka m je gị ọmụmaatụ onye dịka Ọsadebe mgbe a na-akụ egwu a na-ada nna mpa m na-agba ya mgbe ahụ ya na-ekwe n'isi maka na gị ya ọ na-anụta ozi ya dịka o si aga ọfụma. Mana ugbu a krikin kakam onye mgbanyegide elu up and down, onye mgbanye ala up and down. Ya wuri ihe ekwesịrị ileba anya ọ bụrụ na ị na-akụ egwu afropop ka o nwee ozi ọ na-ezipụta. Maka na ihe m ji ekwu gbasara egwu ọdịnala na egwu ndị a na-akụpụta ugbu a, maka na egwu ahụ nwere ozi oshi abịa, a ga-agba ya agba ya enwekwa ozi n'ime ya. Mana nke ugbu a ahụzi ya anyị gbawa ya agawa niile. O nwere mgbe ga-akọ beat, ọ nwere ka akọ beat ihe dịka nkeji 15 tupu gị nụ ya bụ egwu gị bịanụ abịfe na alele ya wụ egwu agala. Kedu onye ọzọ m ga-amara agụ atụ gbasara ya na ihe gbasara egwu ọdịnala? Ama m unu ma onye a na-akpọ Mike Ejeagha.
were ime ihe n'ụlọ ebe na-akọrọ mma gị ma mpa gị mpa m mma m si ya dịkwa tinye ashịm ya sị ya were akụkọ Mike Ejeagha gị gawa maka na ya nwa amadi na-akọpụta egwu ya n'ụzọ ọ na-eji akụkọ na-akọpụta ya bụ egwu ya na-akụ egwu akụkọ nọ ya n'ime akụkọ ị ga-eji mụta ihe ụfọdụ n'ime anyị na-eji ya akọ akụkọ ifo ọ na-eme anyị ga-eche egwu ya ma a sị ifocha eme gịnị awepụta n'egwu ya n'ime egwu ahụ ewere ewepụta akụkọ nke ọ kọrọ n'ime ya were ya mara onye ọzọ atụ ya wụrụ ụka wuru ilu ka nke m na-agwa onye ọbụla na-akụpụta egwu ya wụ na ị na-akụpụta egwu ugbu a ga-agbalịsi ike ledeba anya na ndị ochie kụburu egwu mana awụ eziokwu na ihe niile agbanwego mana ka a na-agbanwe aka hapụ ime gịnị ịlụzi ya bụ meseji ozi nọ na ya bụ egwu ọ bụrụ na iche ma ọ naanị hip hop ka a na-akọ egwu ọdịnala ka eji eme echefukwala maka ụmụ obodo ndị na-apụta ọhụrụ ha na-eji egwu ọdịnala na-eme ka ha rụbawala ya n'afro ma mazi onye maka m ga-eji mee gịnị anyị ga obere ezumike nke unu ga-egete ọ bụ eziokwu na egwu ochie ka a na-ewepụta n'ụbọchị taa mana ka mkpọrọ unu egwu ụmụ obiligbo a iji mee gịnị iji gosi unu na enwekwara ụmụ okorobịa ndị ka na-akụkọ egwu ọdịnala ahụ werekwa ya na-ezisa ozi ige ya bụ egwu ihe ozi na ya n'ime onye waka m dị na-eme gịnị onye waka m na-achọ ịkọwapụtara unu ka unu nwee ike ghọta ihe a na-ekwu ebe a ka anyị ga-aga n'obere ezumike ga-agbarịta ya bụ egwu ụmụ obiligbo